Alex Otti, ana m ekene gị n'ihi okwu ikwuru maka nwanne anyị nwoke bụ Mazi Nnamdi Kanu. Ikwughị much, mana okwu ikwuru juru anyị afọ. Ekpere m n'isi gị bụ na ọ ga-abụ ihe ntute dịrị gị n'isi nwanne gị nwoke bụ Mazi Nnamdi Kanu, ka ọ bụrụ ihe nchụmụra dịrị gị, ka Chineke jiri gị wee lụọ ọlụ ka e wee tọhapụ nwanne anyị nwoke bụ Mazi Nnamdi Kanu n'aka ndị DSS custody. Nke bụ eziokwu since ị bịara Abia steeti dịka aka na-achị Abia steeti bụ the governor, ewe transparency na Abia steeti, ihe mgbanwe dị iche, nnukwute ihe mgbanwe dị iche dị na Abia steeti. Ọkwa ofu Abia steeti a Ọjọọ Kanu chịrị, ofu Abia steeti a Tiodo dị iche, ofu Abia steeti Okezi Ikpeazụ chi, ofu Abia steeti a ka Master Energy si, Abia steeti a ka Chukwumere Ije si. Numerous big man a na-anụ afa ha na Nigeria, Abia steeti a ka ha si. Mana Alex Otti ịbanyere n'ọchịchị, ihe mgbanwe dị. Projekti ịrụgasị ka ịchọ ka Parliament Tinubu bịa kọmishọn, mana ọ dị ka o were ohere o wee zite gị Minister for Works bụ the former governor of Ebonyi State bụ Dave Umahi, o wee bịa kọmishọn ihe ọma Chukwu ji gị na-eme na Abia steeti. Ịbụ nwoke were ezigbo obi, ụdị ndị gị ka anyị chọọ n'obodo, and go bụ the only governor mfugo standing firm mepee ọnụ kwuo okwu maka release of Mazi Nnamdi Kanu. Out of the whole southeast governors, from Professor Chukwuma Soludo to the executive governor of Enugu State, to the governor of Imo State bụ Hope Uzodimma, to the governor of Ebonyi State bụ Ogbonnia Ifuru, ọsọsọ gụwa ka mfugo o mepela ọnụ gị kwuo okwu maka release of Mazi Nnamdi Kanu na very soon na ọ ga-apụta. And ịma na ije nwa ọkụkọ adịghị egbe mma. I believe today na ndị Igbo ga-eteta n'ụra n'oge, chọwa ewu ojii mgbe chi ka dị. Ihe ha na-eme na ha nọ na power, Umahi bụ onye bịa kọmishọn ọ projects ero nọchitere anya aka na-achị Nigeria. Umahi in his own best of knowledge, so n'orughị oge ihe Umahi nọ Tinubu nso ga-emepe ọnụ wee kwuo maka Mazi Nnamdi Kanu. Ọ dị emegharị dị ahụ, okwuteghị okwu ya. Ihe a niile ka anyị na-anya na anyị Igbo, andọ ihe a niile ka ọ na-agba afụsị asị mmadụ ekwu n'okwu. Ewe onye ụkọchukwu pụta anụ kwuwe okwu maka ya, asị ya mechie ọnụ gị. Ụfọdụ si na Mazi Nnamdi Kanu na ọ ga-anwụ n'ime nga na ama nrapụ ya. Ụfọdụ ga-asị na mpụta ya na DSS custody dị ka echie teka. And the information anyị na-anata n'isi nwa amadi ya bụ na ever since this nwa amadi ejidere ya, he has not been given any treatment, any proper treatment. And ewe ka si wee na-anụ kepu that the man blow whistle ka enyere ya aka ka ọ kpọọ dọkịta ya that he is dying. So were ndị Igbo ka after ka Soludo jeche efu ya na DSS custody, so enweghị ihe gọvanọ South East niile, enweghị ihe ha ga-emewu, enweghị senators anyị niile, enweghị ihe ha ga-emewu, enweghị ihe House of Rep members niile ga-emewu, enweghị ihe ndị igwe niile nọ, enweghị ihe ndị clergies niile ndị Igbo weru, enweghị ihe ha ga-emewu. Onye ọbụla gbachiri nkịtị. Ụfọdụ si na-eji Nnamdi Kanu egwu politics n'aka ndị gọvanọ Igbo anyị dị ya.
aka ndị Igbo no ha na-ejekwu Tinubu no ha na-asị Tinubu Sarah pụkwara Mazi Nnamdi Kanu. I don't know how far that is true. Man, in the other hand, Obro Yas and one now Mondela no Chayeni no Nanga or Putanando. Dakwa de Chia South Africa. Ndi Igbo, Uborone Camporunu. Unu bagwe enyi, unu tete n'ụra. Unu tete n'ụra. Asku Igbo hopa Igbo chowa power. O maghị ga-emechi n'ọnụ. Ịma na o jebiri ije ka ọ bụ president. Hang ya senatorial seat. Ụmụ ababu senate. Weru esuecha inoseba amapụta. Mabaye na ministerial appointment. So si ya we ha ka ama. Iye isi indoor close meeting ha na-eje amahom. Isi president ha na-afụ ha bụ ministers we portfolio amarom a home minister of works southeast produce amankwu okwu ka nwanne ya ga-esi pụta ewekwe sitting senator senator nke na-eme ka ncheta afia kwuwe bụrụ okwu Nnamdi Kanu si na ọ ga-assign short isi kpọye Nnamdi Kanu say grant on Nnamdi Kanu bail on his behalf that he's going to sign the shorty. Ojuzo Kanu nọkwa na ebe ahụ ndị abụcha ndị na-edo mbọsa ga-akpọ ndị Hausa ga-akpọ ha were president ye ha. Ana m achị unu ọchị o. Ana m achị unu ọchị. Unu tetekwe n'ụra o. Unu tetekwe n'ụra o. Keta azọ the campaign from PDP to APC, the campaign from Labour Party to APC, the campaign from Apoga to APC. To what agenda, to what end? And then the boy niile, go and check it. Majority na the camp here niile bụ ndị Igbo. Ha ncha na amakwuche na APC. Ha chọrọ recognition. Even some governors get herself. Ewere onye ma ihe na-eji ime the next election. All of them na panic. They are into mass serious trouble. APC or nothing. Kwuo na okwu Mazi Nnamdi Kanu n'oge o. Igbo enweghị eze. Kwuo na okwu Mazi Nnamdi Kanu ka Mazi Nnamdi Kanu pụta ebe ahụ ọ nọ. Igbo were all it takes. They have all it takes to bring Mazi Nnamdi Kanu out. Ọkwa nke ọra m n'ọnụ.